nnukwu onye ụkọchukwu na Ogbaru Diocese bụ Right Reverend Prosper Amah bụ onye nke merụbere mmemme ncheta ọmụmụ afọ 50 ya ma bịakwazi site na ikene Olisa bi n'igwe bụ Chukwu maka ọlụọma bụ nke ọ lụrụ n'isi ya nakwazi n'isi ụlọ ụka ya. Ya bụ ihe mmemme bụ ozi nke anọ n'ime ya wee gosipụta ọmarịcha akwụkwọ ọhụrụ bụ nke edere nke bụ ibi ndụ ntụrụugo onye otu Kraịst n'ime ụwa jupụtara n'iche aka mgba ma bụrụ nke ewepụtara ebe o si wepụta n'akwụkwọ nsọ edere site n'aka Bishop Amah nke achịkọbara na ụlọ ụka St. Luke's Anglican Church New Haven Okpoko nke dị n'okpuru chime obodo Ogbaru. Eme Ngini Ọsadebe ga-ewetara gị akụkọ a. Dọtara ọtụtụ ndị ụkọchukwu ndị bishọp onye Archbishop Ecclesiastical nke Niger Province bụ Most Reverend Alexander Ibezim, ndị oji ego achụ ego, onye zọrọ ndọrọndọrọ ọchịchị onye isi ala na Afor Labour Party bụ Maazị Peter Obi, onye eze ọdịnala ndị Nnewi bụ Kenneth Orizu nke atọ ma dịziara gaba. N'okwuchukwu ya, onye bishọp nke Ihiala Diocese lagoro ezumike nka bụ Right Reverend Raphael Okafor kwuru okwu n'isiokwu na-asị ikpu isi ime mmụọ bụ ogbochi nye ngọzi Chineke, kwara arịrị na ọtụtụ ndị otu Kraịst na-aga ije na ọchịchịrị kama ha ga-elekwasị Jizọs Kraịst bụ ife anya. Onye isi oche ya bụ mmemme bụkwazi onye Executive Officer Urban Stores bụ Sir Robert Anwatu kọwara Bishop Amah dịka nwoke megoro ọtụtụ ihe n'ime ndụ ndị otu Kraịst. Bishop Diocese nke Mba Mmiri Right Reverend Obiora Ụzọchukwu na onye isi nchụaja St. Stephen's Anglican Church Onitsha bụ Venerable Dr. Izuchukwu Obiekwe kọwara dịka onyinye nye ndị ụka ma kene Chineke na ihe o ji ya alụ na Diocese Ogbaru. Ha wee dozie ndị ụka Ogbaru ọdụ ka ha na-ekpere ya ekpere ma nyekwa ya nkwado zuru oke n'ozi ha dị iche iche. Onye zọrọ ndọrọndọrọ ọchịchị onye isi ala n'afa ndị Labour Party bụ Maazị Peter Obi, onye ojiego achụ ego bụ Maazị Humphrey Ngọnadị nakwa Chief Valentine Ozigbo kwuru na Bishop Amah akpatụla ọtụtụ ndụ aka ma yọzie Chukwu ka onye ya ogologo ndụ na-arụ isi ike. Ndị ọzọ gwara ABS okwu gụnyere onye isi oche Birthday Planning Committee bụ Reverend Ndubisi Ụzọ, onye odeakwụkwọ Reverend Canon Ogechukwu Umezinne na ụkọchukwu ụlọ ụka ebe emere ya bụ mmemme bụ Venerable Ken Paul Emuka toro nnọọ ezi ọlụ Bishop Amah na-alụ nakwa otu o siri wee weta nnukwute mgbanwe na Ogbaru Diocese wee yọza Chineke ka o gozie ma nye ya afọ ga-amịta ezi mkpụrụ. Nwunye Bishop bụ Dr. Uche na nwa ya nwoke bụ nwata nwoke Prosper Amah kenere Chineke maka ndụ ọ debere nna ha iji wee fụ mmemme ncheta ọmụmụ ya afọ 50 wee kpere Chineke ka o nye ya ọtụtụ ndụ na arụ isi ike. Bishop Amah keneziri ndị niile mere na ya bụ mmemme gara nke ọma, ọkachasị ndị nta akụkọ. Na efe mere tata o tinyekwuru ndụ n'ime m, amaghị m na ya do taa, ana m eche na ife mmechakọnya obere ife mana na-eme ọ na-aghọ ife ọzọ na-aghọ ife ọzọ atara m anya na ya do taa. Ihe pụtakarịrị ihe na ya bụ mmemme gụnyere mkpughe akwụkwọ o dere bụ nke Archbishop Ecclesiastical Province nke Niger Most Reverend Ibezim kpughere, ebe egwu bishọp gbara na ịwa achịcha bụ nke mere ka ya bụ mmemme bụrụ Igba.